Wednesday, TWI. Check it. Wednesday bụ alụsị agọrọ Woden. Woden bụ afọ alụsị Wednesday. That is actually Woden's day. Ka ọrụ Woden na-arụ, alụsị na-eyife ndị nwụrụ anwụ n'ụwa mmadụ gaa n'ụwa mmụọ. Ọ na-eyife ha across a river. Afọ mmiri a bụ River Styx, Styx. That's it. Na na mkpụrụ obi nwụọ nọ ya agafe mmiri ofu okwu mmiri aghaghị na-ekwu asị gị n'ụwa si na mmiri isi Holy Ghost fire. O mesi jee na River Jordan jee mee pilgrimage, mana ọma mbala dị n'akụkụ ebe a. So Woden, Wednesday is named after alụsị a na-akpọ Woden. The day, anytime you mepere ọnụ say, "This is Wednesday," if you na-ekwu, "This is Woden's day," ọ dị ka isi, "This is Ogwugwu day or Udo day." Ndị be anyị, onye ahụ gburu ka e mere gịnị? Onye ka agbalụ. Thursday bụ alụsị egbe igwe, Thor, the Nordic god of thunder. Egbe. Hello? Anụmanụ. Fajisi art film anyị na-afịa, mana ya mara ihe anyị na-afụ maka na eriri anyị eri. Thor okwu okpu ikenga, o nwere mpi na-abụ, ọ na-ebu hama, o bunye ya n'egbe mmiri agba, etu anyị si wee nwee Kamalu maọbụ Amadioha. Friday bụ alụsị nwaanyị akwali ọmụmụ, afịa bụ Freya, Freya's day, the Roman goddess of sex and fertility. Ọ ife. You can check it now. Ọ dị ado ara agbagharị ya. Saturday bụ Saturn, Saturn's day, alụsị aja ana n'ife akụrụ na ana, etu anyị si ekwu ahịaji ọkụ ma ifeji ọkụ. Mana Sunday bụzi mgbe ha na-efe their highest alụsị, Anyanwụ. the sun god. Ọ ife ọ bụ anyanwụ. Mana ngwa eji ebe anyanwụ na-eze elu isi m Holy Ghost fire ndị elili. And not because of that sun god. That is why when the Catholic Church want to celebrate Mass, ha bughị elu that their Eucharist, you feel the shape of the sun. That's why they moved the holy day from Saturday to the day of the sun. Anyanwụ na gịnị eze elu. Onye ghọgburu ka a gbara. Those who know their God, ndị ma chi nke ha na fa ga-adị ebube. Ọ ife ọ. So check all the countries in the world na-emebe ọfụma. Check all the countries na-emebe ọfụma, because ana m agwa ndị mmadụ, Imere ife nyere ọra. My own ọdịnala bụ to advance Igbo land. Anyị kwesịrị anyị na-eme ọdịnala. At a point in our life, we should become inventors. Listen, you can memel. Yes, sir. Gwa ha na ozi ọma ọdịnala si na naanị wa bụ ndị izizi that introduced the science of teleporting. Ka asụọ ya n'oyibo nna na na-asụ ya n'Igbo na-asụ m ntị oyi, nsụcha ya n'oyibo, nkọwalụ ya n'Igbo. Up to today, ndị ọcha ka na-agba mbọ ka ha chọpụta the secret of teleporting. What is teleporting? Ikwu ikiri. What is teleporting? Ikwu gịnị? Ikiri. Ọ bụrụ na ebe ikwu ikiri eme njem, ikwukọna ife niile ị chọrọ iji eme njem, your chair, your everything. Ịnọ na Agụleze Igbo, Agụleze Igbo afụkọ one of the last order ikiri before ndị ụka emebie ya. N'Ọka ka ọ dị. Ọkọ ka dị n'Ọka, o nwere nke dị na Agụleze Igbo. Are you with me now? Okwu ikiri is that you put all those things together, then you say certain password, kpakpando asaa, mkpụrụ aja na asaa, and so many other things, then ịghọọ onuko ọkụ, everything will move and you land there exactly ebe ị chọrọ ịland. Today ha ka na-achọ that science. Ndị na-bịa na-eyuzi ya. Are you with me? Yes, sir. Today they are still looking for it. Today, as I'm talking to you, they are still looking for the science of shape shifting. Ihe niile abụ science. Everything. Nwanne, ị chọrọ egwuregwu n'ihi na ọhịa bụ n'ihi anyị na-afọ onye gị na na-ekwu okwu na China. Ị chọrọ ihe ụmụazị. Ndị rụrụ ya bụ ndị agwụ. Ifu ndị na-arụ ya, fa na-eme no, fa ga no, they don't look normal. Number one, Mandela.